na-erunye masị ya n'ụzọ pụrụ iche maka ezumike mkpụrụ obi Benjamin Chididike, ọ bụ nke chi na ezinụlọ ya na-erunye masị n'ụwa. Ezinụlọ Chok na Priscilla Okolo na-ekenekwazi Chineke maka ịfụnanya, na-ayọkwazi nchekwaba Chineke na ihe ndị ọzọ ha bụ n'obi. Mary Rose Aneke na-erunye mmasị n'ụwa maka ezumike mkpụrụ obi Norbert Aneke. N'afa na nwa na mmụọ nsọ. Ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata bụ ụka nke 33 n'oge na-adịghị n'emume nke ụka. Anyị niile agbakọtago ọnụ ọzọ n'obi Chineke iji wee kene onye nwe anyị maka ọtụtụ ngọzi ya n'ebe anyị nọ, maka amalia na ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị. Ka anyị na-ekene Chineke maka ihe ọma ndị a niile ka anyị na-ewelukwa onwe anyị, na-ewele ezinụlọ anyị, na-ewele atụmatụ anyị niile, na-erunye n'aka Chineke, na-ayọ ka ọ na-edu, ka ọ na-agọzi, ka ọ na-agbazila anyị. Anyị nwere ọtụtụ ebumnobi nke anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa, ka anyị rụnata na isi a na-arụnye Chineke ebumnobi ndị ahụ niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu mme nke Yukarịstịa n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Otito dịrị Chineke n'enu kasị enu. Glory to God. Glory to God. Glory to God.
dị nwanụ Chineke anyị, biko nye anyị aṅụrị ịdị na-efe gị mgbe niile. Gị bụ onye ihe ọma niile si n'aka ya bịara anyị. Gee ka anyị na-agbara odibo, biko mee ka anyị site n'ịgbara gị odibo nweta aṅụrị zuru oke oge niile. Ayọrọ nke a site na dị nwanne anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịrịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa atọ ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Daniel. N'oge ahụ, nnukwu nwa eze bụ Michael ga-ekulite. Ọ bụ ya na-eche ndị nke gị nche. Ahụhụ ga-adị mgbe ahụ ga-abụ ụdị nke anya na-ahụbeghị mbụ kemgbe ụwa bidoro. N'oge ahụ, ndị nke a ga-anabata bụ sọ ndị a chọpụtara ebe edere aha ha n'akwụkwọ ahụ. Ọtụtụ n'ime ndị na-arahụ ụra na ntụ nke ala ga-etete n'ụra. Ụfọdụ ga-ebi ndụ ebighị ebi. Ndị ọzọ ga-abụ ihe na-asọ oyi na ihe nkọcha ruo mgbe ebighị ebi. Ma ndị nwere uche ga na-enwu ọcha ka mbara igwe. Ndị kpọbatara ọtụtụ mmadụ n'ezi omume ga na-amụ ka esi ka kpakpando ruo mgbe ebighị ebi. Okwu koseruwa Onyenwe anyị, ịbụ oke m ketere n'iko m. Ọ bụ gị ga-ejidere m oke ruru m. Eguzobere m Onyenwe anyị n'ihu m mgbe niile. Ebe ọ bụ na ọ nọ m n'aka nri, ụkwụ siri m ike n'ala. Obi dị m ụtọ, mmụọ m na-aṅụrị ọṅụ, ahụ m sokwa nwere ume na obi iru ala, n'ihi na ị gaghị ahapụ m n'ala mmụọ, ị gakwaghị ekwe ka onye kwere na gị ree ure. Chekwaba m, gosi m okporo ụzọ nke ndụ na aṅụrị zuru ike n'ihu gị.
tinyekwara ihe ọma juru gị n'aka nri ruo mgbe ebighị ebi. Chekwaba m, o Chineke, n'ihi na abịara m ka m zere ndụ n'ime gị. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi edegara ndị Hibru. N'agba ochie, ndị nchụàjà niile guzoro n'ọrụ ha kwa ụbọchị. Ha chụpụ otu àjà, ha chụgharịkwa ya. Ha chụpụ otu àjà na-enweghị ike ibupụ mmehie, ha chụgharịkwa ya ọzọ. Ma n'aka nke Kristi, ọ chụrụ so otu àjà maka mmehie, wee were ọnọdụ ya mgbe ebighị ebi n'aka nri Chineke. Ebe ahụ ka ọ nọ na-eche ka ndị iro ya ghọrọ ya ihe mgbakwasị ụkwụ. O jiri so otu àjà ahụ ọ chụrụ naanị otu mgbe nweta izu ike dị ebighị ebi maka ndị niile o doro nsọ. Ọ bụrụ na a gbagharala mmehie dum, ọ pụtara na enwekwaghị ike ịchụ àjà iji ibupụ mmehie. Okwu nke ose bụrụ ụwa. Na-echenụ nche, dịnụ nkwadebe, unu amaghị mgbe nwa nke mmadụ ga-abịa. Onye nwe anyị nọnyere ụlọ. Ihe ọgụgụ nke ya si n'oziọma dị nsọ nke Maki dere. Jesu gwara ụmụazụ ya, ma mgbe oge mkpagbu ahụ gasịrị, anyanwụ ga-agbanwe ghọọ ọchịchịrị, ọnwa agaghị enyekwa ìhè ọzọ, kpakpando ga-esi n'igwe na-adasịsị, ike dị n'eluigwe ga-emetụ ụṅara. Mgbe ahụ ka a ga-ahụ nwa nke mmadụ ka o si n'urukpuru nke igwe were oke ike na ebube na-abịa. Na mgbe ahụ ọ ga-ezipụ ndị mmụọ ozi ya ka ha si n'akụkụ anọ nke ụwa kpọkọtara ya ndị ọ họtara ahọta site n'ebe ala na mbara igwe bidoro ruo n'ebe ọ kwụsịrị. Werenụ osisi fig mụta ihe,
mgbe ọbụla ngalaba ya malitere ịwapụta ome dị nro na-apụpụtakwa akwụkwọ ndụ, unu amara na ọkọchị dị nso. Otu aka ahụkwa, mgbe ọbụla unu hụrụ ka ihe ndị a na-emezu, maranụ na nwa nke mmadụ nọ nso, na ọ bịaruelarị n'ọnụ ụzọ. N'ikwu eziokwu, ọgbọ dị taa agaghị agafe tupu ihe ndị a niile emezue. Eluigwe na ụwa ga-agabiga, ma okwu m agaghị agafe ma ọrị. A sị kọwaa mgbe oge ahụ ga-abụ, mmadụ ọbụla enweghị ike ịkọta ya. Ndị mmụọ ọma bi n'eluigwe amaghị mgbe ọ bụ, nwa nke mmadụ n'onwe ya amaghị mgbe ọ ga-abụ, sọọsọ Chineke Nna ga-akọ mgbe ọ ga-abụ. Oziọma nkọsa ebruwa. Chi anyị dị ndụ wee chi anyị nwụrụ anwụ chacha. Chi anyị dị ndụ wee chi anyị nwụrụ anwụ chacha. Chi gị dị ndụ wee chi ga nwụrụ anwụ chacha. Chi mụ dị ndụ wee chi ma nwụrụ anwụ chacha. Chi anyị dị ndụ wee chi anyị nwụrụ anwụ chacha. Omega dị ndụ wee omega nwụrụ anwụ chacha. Alfa dị ndụ wee alfa nwụrụ anwụ chacha. Chi gị dị ndụ wee chi ga nwụrụ anwụ chacha. Dị ndụ wee chi anya nwụrụ anwụ chacha. Amen. Chi anyị na-efe dị mma n'ụtụtụ, efifie n'abalị. Keke unu mere? Ekene dịrị Chukwu. Tata bụ ụka nke 33 n'oge na-adị n'emume nke ụka. Izuụka n'ụwa gacha, izuụka na-abịanụ gacha, nke ọzọ na-elute. Kedu ihe ọ ga-abụ n'ụka? Achọrọ m ya prọfeshọnalị, echekwa ka abịa ka unu ghọta kwestion m. Esi m na ụka na-abịanụ gasịa, nke ọzọ ga-abụ gịnị? Amen. Ọ dị mma ka anyị na-eme ka anyị wee na-enwe ike na-akpagharị uche a. Ya bụ na ụka na-abịanụ ga-abụ Christ the King, nke na-abịa next week. Then Christ the King, maka ihe eji egosipụta Christ the King iji egosi na dị nwa anyị bụ eze ụwa niile. A na-eji ewelu emechi afọ ụka. Emesịra Christ the King, gịnị ọzọ na-abịazi? Advent.
Advent. Kedu ihe Advent na-egosi n'ụka ka m na-ekwu? Okay. Nweke je. New calendar 1. Kedu ọzọ? Nke bụ, thank you. So, nke mbụ, new calendar of the year. Ya bụ na next 2 Sundays mbịa ụka, aga m asụ niile Happy New Year, because the church will be starting its new year. Then, ụka bidozie new year ya, ejizie ya wee banye na nnukwu oge eji akwado maka ọmụmụ nke onye nzọpụta ụwa niile. Because n'ụka na-eje n'oge bụ ngwụcha afọ, anyị nọ kịta na ngwụcha afọ ụka. Onye mere na ọ bụrụ na ị ga-egasịa reading agụrụ tata, ifu na reading niile agụrụ tata na-eje na gịnị n'ọgwụgwụ oge, maka na na-eje na ngwụcha afọ ụka. So ụka na-achọzi ka anya mụ na gị rute na ihe ọbụla nọ n'ụwa nwụrụ mbido na-eme gịnị na-enwe njedebe. Ihe ọsọ ya bụrụ ihe ọbụla nwere oge nke ya. Ka m nwere ihe dị ka ụmụaka ma ana m echeta mgbe nke obere n'ụwa ọ na-afụrụ ọka ọra kịta, mana enwere mgbe a na-eke ihe na basement mgbe ọ kapere ezigbo mpe some 6 years ago. A na-eke ihe na basement, ọ dị ka enyere ya kọlọ nke ọ chọrọ, o tiwapụ akwa na-agwa gị ha n'ebe na a ga-enyerịrị ya nke ya na ya like this type enyere ya, a na-ejikwa ejiche na-egwu, mana kịta ịkpa na ọ ma emezie unu enyere ya ọrapịa na-ejela onwe ya because ọ nọdụgo na another grade. Ya bụ na enwego end of that era of her life, banyekwa na total different era. Ọ ijekwa chọọ ya okwu na stadi nke ahụ ọ nọ megide osupụrụ. Enwere time ọ ga-abụ olu nwatakịrị na-asị ya bịa nna ngwa bịa ebe a ka ịnọdụ ana, isi anọdụ ana omegide ọnọdụ ana, isi a na ịchọrọ ịnụzi pịam kịta omegide omechie ọnụ ya na-ele gị. Enwere time ọ ga-abụ olu isi anọdụ ana, ọ sịghị na ya ghọtara ihe ị na-ekwu, ya nọrọkwa na ya ghọtara orizi ga-eju esi anọdụ ana. Ọ bụ bifo nọ na-abụ isi anọdụ ana o kwere ọyọ maa ya ezigbo ụla, iwelite aka gị onye nkata aka gị ọsị gị ma ewetu aka gị akịta, maka na ihe niile na-agbanwe agbanwe. Ihe niile na-agbanwe agbanwe, ihe niile dị n'ụwa na-agbanwe agbanwe. Anọnya ka ụka na-alụtụla anyị aka n'ihe ọgụ nke mgbe wetara n'akwụkwọ nke Daniel. N'oge na-abịa mgbe ihe niile nọ na-ana ga-apụta, maka na a ga-enwe nnukwu mgbanwe mgbe ọbịbịa nke onye nzọpụta ga-abịa. Abịakwazi n'ozi ọma alụtụkwala anyị aka n'ọgwụgwụ oge ahụ, that there will be end of time. Anyị na-abanye n'ọgwụgwụ oge nke ụka, anyị si na anyị abanye na Christmas. Elube Christmas ebido na-edozi, which is celebration of Christ and celebration of the civil calendar. Ebido na-edozi ihe ndozi niile, na-edozi ụlọ, na-edozi na-edekoreti ihe niile. Ka anyị na-edekoreti ụlọ niile, a na-edekoreti ha niile malụ mma, mana ka anyị na-edekoreti ihe ndị ahụ niile, anyị ọ na-edekoreti kwa obi anyị. Ọgwụgwụ oge abụrụ ihe ọjọọ, maka na ihe ọbụla na-agwụ agwụ. And sometimes I remember na the one Jesus Christ say na anya afụnụbeghị onweghị onye makwu mgbe ọ ga-eme, mana ama m na there have been so many there was some time in the past, I think the year 2000, there were so many prophecies about the end. Ama mgbe a na-ebu amụma sị na ọkụrụ adị 2000 ụwa niile emebi ebe niile. Ụfọdụ ndị mmadụ je na-ele ana ha, ụfọdụ je na-ele moto ha, ihe fọkwụrụ ụfọdụ bụ ile ma ụmụ ha. Mana akwụkwọ nsọ gwara anyị na enwere onye ma mgbe ọ ga-eme. Ọ ha akwụkwọ nsọ kwuru na enwere onye ma, ọ sị ha akwụkwọ nsọ mebu na onye like science anyị nwere ike ịfụ, mana ọ sị na enwere onye ma mgbe ọ ga-eme. Kedu ihe bụ ọgwụgwụ oge? Ọgwụgwụ oge bụ ụbọchị ọbụla Chineke kpọrọ gị nke ga-emego gị na agwụna.
The problem bụ onye mazi mgbe Chineke ga-akwụ ya. Onye ka akwụkwọ nsọ ji esi anyị onye ọbụla dịba nkwadebe. Dịba nkwadebe. Etu a mụ na gị nọ n'ụwa anyị na-akwado anụ arụ rinne. Anyị na-akwado anụ arụ mgbe niile. Enwe onye wụrụ arụ tata etere ude wee bịa unu kata. Onye ọ na-awụrụ arụ tata telu ude. Anụ echọ ka ya na nwunye dị mma, ma na nwunye ga-ebu ụzọ jee wụọ arụ. Nwunye buru ụzọ wụọ so that ọ wụọ nwezi ike setụl ọda wee nwee ike penti ihe ndị ọzọ niile a ga-epenti tupu enwee ike, bikos iburu ụzọ jecha yiri traụza na shet gị na-agbapụ ma na ọma wọk, maka na a na-akwado ime gịnị ebi ụka. Onye ọ na-akwado na-akwado ihe niile akwado. Ọsọ abụgodị ndị otu anyị na-alụ ọrụ oyibo, enwere n'ime anyị gasị kịta na enwere ego ya na-esave ada ama so that ya lụọ ụfọdụ enwegole plan na by time ya ga-elu 62 years or 65 years ya retire nke nwa na-eme nke nwanụ ya akwadozi ya wee jebe ụwa niile, ma ndị ga-afly ma ọ bụrụ onye na-eyuzu economic ketos na by time ya retire mgbe na ụmụ ya niile etochago ya emezi responsibility ya ebido fly bazie first class and all that. These are all plans. Ma ndị ga-ejebezi holidays niile general holidays ebe ha na-alụ ọlụ oyibo. These are all plans of the end. Man, at the same time, enwekwala ndị planochara ihe ndị ahụ niile, but it never worked. Not because they didn't plan, mana ọ bụrụ mmasị Chineke. Enwere ndị kwadochagolo etu ha ga-esi wee na retirement. At the end, ha adịrọzi ndụ wee luo ụbọchị ahụ. Ọkwa mụ na ọbụna ndị so many of us na watch Nigerian news. Ọ dị nke nwere building dalụ 21-story building down na Lagos. 21-story building down in Lagos. Now the building is supposed to be 15-story building. Man agreed in the Africa, not in the Igbo, in the Africa, in the COG. Makonya boy Yoruba. Well, look at no first label 15-story building. Look at the Lulu 25. Go a little one in an LA. Always you know 25. Uno na crack. Pillars na shift. Ụbọchị nya bụ ihe ga-eme ekwesịburu m onye ahụ lụrụ na ahụ ligota nyanwa na the topmost of the building that particular day unu wee sink ya ma nyanwa ma ihe na-alụ. Mana ka ihe niile si n'ụwa asị ememe na mmadụ amara ebe etu ụwa dị bụ na enwere onye na-enye na news ọsị ya nọ na 4th floor akpọ ya na fonu. Enwere onye na-achụ ya na ana nyanwa wee pụtazie ka ya bịa afọ onye ahụ na-achụ ya na ana unu ahụ kolapsụ. Kezi ka Chineke si dọpụta onye nke a. Mana enwe ndị nọcha ebe a ifu na onye nwe ụlọ weta onye ọcha injinia na-egosi nọ na the topmost 21st floor ka unu asị nkekwalụ. Enwekwalụ ndị agụpụtara n'ime anyị ahụ alive, nwekwa ndị agụpụtara. Ọbịa ka akwụkwọ nsọ na-alụ tụlụ mụ na gị aka na enwere onye mma nke bụ nke enwere onye mma ebe Chineke deeli ya. Enwere onye mma mbọsị ọ ga-elu tie. And because na anyị amarọ, because na onwere onye mma ebe a na-eje, o wee sị anyị dị nkwadebe mgbe niile because na enwere possibility of the end. Ụmụnne m, ka anya mụ na unu mepee, ka anya mụ na unu mepee, ka anyị na-achọ iru Chineke mgbe niile, ka anyị na-achọ iru Chineke n'ọnọdụ ndụ anyị niile. We may trust the medical doctors, we may trust whatever we want to trust. Akwụkwọ nsọ sị ọ bụ na Chineke ewuru obodo na ndị na-alụ ụlọ na-ewu n'efu. Ọ bụkwa na Chineke echere obodo na ndị nche na-eche n'efu. Ka oge nwa anyị na-akwado ịbanye end of the year of the church iji banye n'afọ ọfụ, ka ọ bụla anyị oge iji kwadokwa onwe anyị dịka ndị ụka. Anyị na-ebanye anya n'ụzọ anyị siri emetacha ọfụma as individuals. Anyị ayọ Chineke amala ka ọ gbaghara anyị, ka anyị wee nwee ike ịdị na-eme etu o kwesịrị ekwesị. Anyị na-ekwa n'etu anyị siri emeta ọfụma as a community. All time of assessment, kedu ihe ọ ga-aba anyị mee ka ọ makalịa.
onye nekwa n'anya etu o siri emeta ka di maọbụ etu o siri emeta ka nwunye. It is time to look at yourself inwardly wee sị onwe gị na Chineke enyego m ohere wee rutere na ngwụcha oge n'ụwa ka m gbanwee onwe m. And for the kids, those of us who don't behave well, who don't listen to their parents, we are heading to the end of the church's calendar. It is your time to look at yourself and ask myself, why am I behaving the way I am behaving? If God knocks on my door at this time, will God say that I am the best child? Or if God knocks on my door at this time, will God say that I am not doing what I should do as a child and that I'm not doing what I was taught to be doing? This is the moment of reflection for each and every one of us. Ka Chineke nye anyị amara ka ọgwụgwụ oge rapụ izute anyị na mberede kama ka o zute anyị mgbe akwadochara akwado ọfụma site na Kristi onye nwe anyị. Ekwe m n'otu Chineke, mere n'igwe na ala.
ekpele nke ndị kwelụnụ mmadụ ịtọ ga-edu anyị na ekpele Chineke onye fụrụ anyị n'anya, ụmụ gị agbakọtakwa n'ọnụ ọzọ n'obi gị iji wewere ọtụtụ ebumnobi ha gosipụta gị. Anyị na-ayọ ka iche ntị ma nụrụ anyị anyị. Ka nnatazi isi anarụ nye Chineke ebumnobi ndị ọzọ. Onye nwe anyị, ịma anyị karịa ka anyị ma onwe anyị, ịmakwazi ihe dịla anyị mma. Anyị na-ayọ ka iche ntị n'ụlọ anyị anyị ma gbuoro anyị mkpa anyị niile dịka o si bụrụ mmasị gị site na Kristi onye nwe anyị.
Chọbanụ ụmụnna m ka aja mụ na ụnụ na-achụpụ ihe ga-asọ Chineke jikere na ịnara nọ. Ndị nwenụ biko lekwasị anya n'aja nke a anyị na-ehunyere ebube eze gị, biko mee ka o wetara anyị amara anyị ji efe gị, ka anyị wee rite uru na ngọzi gị dị ebebe. Ayọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyelu ụlọ. Welite n'obi ihe nọ. Ka anyị nye n'ụdị nwere Chukwu anyị ekele. Bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. O na dị nsọ Chineke jikiri nọ ya dị ụwa ta ụwa site na Kristi dị nwe n'anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ, kwere ka mụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, bịa site na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebebe. N'ihi nke ya anyị na-eso igwe ndị mama dị na-ege eluigwe na-echebube gị oge niile na ukwe na ekwe. Nna anyị dị nsọ, ezi nsọ gị na-edo ihe dum nsọ, anyị arịọ ka ihe onye ndị atọ ekwo na mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o jiri aka ya wee nara o were achịcha nye gị ekele na otuto nyawa ya, nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka ụnụ. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele n'otuto, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi nna n'ihi mmadụ niile nke were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anatarụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, meenụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Nicholas na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwe wee ka na-ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere.
ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche gị na wee keta ndụ ebebe ka anyị sorokwana ha na-etuli na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-esonye bụ Kristi na-esikwa n'ime nna n'aka ya na-edikọ n'otu nke mmụọ nsọ enye gị bụ Chukwu nna jike niile nsọpụrụ na otuto niile site n'ụwa ta ụwa niile. Naanị nọ n'eluigwe zọpụta anyị na-arịọ gị osebụrụ ụwa na-ajọ ihe niile were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ga-azọpụta anyị niile na njọ oge niile anyị were gbanahụ nsogbu niile were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi onye gwara ndị apọstụl gị udo ka m na-arapụrụ unu udo nke m ka m na-enye unu elekwana anya na njọ anyị kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị nye ya udo na-edikọ otu mgbe niile ka uche gị siri chọọ gị bụ onye dị ndụ na-achị ebe udo nke ose bụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu wee kene udo. Mụnne na Kristi nenu nwa atụrụ nke Chukwu nne na onye ahụ na-ekpochapụ ụjọ nke ụwa anyị niile nwekwa onye isi ọma bụ ndị akpọrọ iri nke nwa atụrụ Chineke. Ka ọbara Kristi chekwaba anyị niile were na ndụ ebebe.
Lekwenụ, anyị eriela ahụ n'ọbara Kristi nwa gị nyere anyị iwu ka anyị na-eme emume nke a na ncheta ya. Anyị ji ume na-arịọ ka site na emume nke a mụbaa ịhụnanya gị n'ime anyị. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Thanks for your generosity. We have reached our goal, the annual Catholic Appeal campaign. We remind you, please, to fulfill your pledge. And thank you again as you support our bishops' appeal. May God bless you all. Next Sunday, 21st, is the children of second year confirmation class will have a commitment ceremony at 9:15 a.m. Mass. They should arrive around 8:45. Anyone requesting a mass intention, please call or visit our office at least 2 weeks in advance to book the mass for 2022. It's now available. Next week collection will be for Human Development Diocesan Campaign. We count on your generosity. Human development may include priests. Please join us for Thanksgiving Mass on Thursday, 25th, 9 a.m. Let us celebrate together. Okay, the parish council meeting will be on Thursday, 18th. Our religious article is still open on the stand over there. Kafadas will last 2 weeks. We wanted to hear from children, a boy, a girl, young boy, young girl, father, mother, ka COVID has onyawa effect, personal experience. It's just 2 to 5 minutes max. Maybe we can learn from it. So we will start next week because Solomon na Uche Hamiti biko try and operate fair jurafo mo believe ya teba bia gwanye maka na askwa na akwa ife mele onye ọzọ ka mmadụ ji ama iwe ma nche mgbe o mee befe mala ihe ife ị ga-esi n'aka onye ọzọ wee mụta wee gbaalịa ọsọ na asị na nganga ka dimkpa ji agbali efi ọsọ. Otuto dịrị Jesu.
tata bụ ngozi ndị nna pụta ka agọzie unu. Kwaya. Ndị nna pụtaba na ọsịsọ. Chukwu dị mma, ya nena Chukwu dị mma. Echefu m fada enwe ndị na-anakwa Christmas tomorrow. Echi mana enwe ndị na-eje ọsịsọ, so maybe from next Sunday agọzie, mana ọ dị ka agọzi na onye na-ana echi ka agọzizie ndị na-ana maka na nyawa okwu abadatawago ugo ebelugo na mgbagbu. Ngwa Mark gbagote ka agọzie. Yeah, okay. Bagotaba. Yeah, I was thinking last Sunday of November, hoping not December. My mom then went in our boss. Anigwe na kwa loyalty.
Amen. Amen. Mmiri ahụ erugo gị arụ now. Any birthdays? Birthdays. We have birthdays. Lord be upon you. May the blessings of the Lord be upon you. Be blessed in the name. Happy birthday! Happy birthday! Birthday to you. Happy birthday to you. Ọkwa Chineke dobere ya tata. Ọ ma na ụmụ ha na-eme birthday. Dobe nebo na sunshine na ofu oche, ofu pew. So ha ga-ama ihe ha ga-agwa anyị na-agbasa.